Ndị be anyị, ekene m ụnụ. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Anyị ga-adị n'ụka echi, ụmụnne m, maka na echi anaghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonyere ma ọ bụkwanụ mmadụ ka eji aka. Chetakwana anyị ka nọ na nyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara N'ala, na ebe anyị kwụsịrị bụ ebe Ada zụtara akpa nnu 8, ya na ndị be ya, ndị na-eburu ya ibu, wee buru ya bụ nnu wee na-anazi. Ka ha pụtaziri n'Ọka, ndị amị nọ n'Ọka nwụchikọrọ ha wee kpụrụ ndị niile bụ mmadụ 8 ahụ bụ nnu ahụ, wee kpọchie, buru nnu ha debe n'otu akụkụ. Ha kpụkwuru Ada, mana dịka nwaanyị Ada bụ, Ada bidoziri bewe akwa. Mgbe o beweziri akwa, nwoke a wee nee ya anya n'ihu, wee chọpụta na Ada mara mma nwaanyị, wee sị ya fichasịa anya. Nwoke a wee kpọta Ada debe n'akụkụ ya. Ka o mesịrị, nwoke a jụrụ Ada ma ọ ga-anụkwa ya. N'egbughị oge, Ada sị ya, "Ee, aga m alụ gị." Ka ha mechiziri ọrụ, nwoke a kpọrọ Ada wee naba n'ụlọ ya. Ka ha rụziri n'ụlọ Ada, n'ụlọ nwoke ahụ, Ada wee chọpụta na ọ bụ n'ụlọ otu ụlọ Chike dị n'Ọka ka ndị amị ya bi. Mana ihe ụlọ ahụ, ihu aghọọla ya azụ, anwụrụ ọkụ eshuo na ya bụ ụlọ, nke na amaghịzi nke bụ ihu na azụ. Ada gwara nwoke ahụ na ọ bụ di ya nwe ụlọ ahụ. Nwoke ahụ mesịrị jụọ Ada kedu ebe di ya nọ. Ada wee sị ya na di ya anwụọla. Nwoke a mere iwu ihu ka a ga-asị na ihe Ada gwara ya wutere ya, mana ime obi ya, obi bụ ya sọ aṅụrị, maka na Ada agaghị enwezi ihe ọ ga-eji tụpụdo aka na ya agaghị alụ ya. Ada mesịrị wee kpọọ nwoke a, wee rịọ ya ka ọ hapụnụ ụmụnne ya ndị ahụ eji eji, na ọ bụrụ na o gbuo ha, kedụzi ndị ga-abụ ọgọ ya? Nwoke a mesịrị neba ihe Ada gwara ya anya, wee nye iwu ka a kpọpụta mmadụ 8 ahụ. A kpọpụtakwara ha ma bunye ha nnu ahụ ha bu. Onye isi ahụ wee jiri ilu gwa Ada okwu na ya ga-edebe ahịa nnu, na ya ga-edebe nnu ahụ ọfụma, wee chere mgbe ọ ga-alọta. Ada na nwoke a wee biri. Ka abalị 3 gasịrị, nwoke a na-enwe obi abụọ na Ada nwere ike ịhapụ ya pụọ. Nwoke a wee mesịa wee kpọọ Ada, wee jụọ ya ọ ka kwetere na ọ ga-anụ ya. Ada gwara ya na o nweghị ebe ọzọ ya na-aga, na ya kwere ya nkwa na ya ga-alụ ya, n'ihi na ya enwezighị di, na di ya anwụọla. Otu a ka Ada na nwoke a si wee biri. O wee ruo otu ụbọchị, Ada wee sinye nri n'ọkụ. Ka nwoke a pụtaziri, ọ hụghị Ada. Chọọ Ada n'elu, chọọ Ada n'ala, ọ hụghị Ada. Ụmụnne m, aga m akwụsị ebe a. Ụbọchị ọzọ ka anyị bido ebe anyị kwụsịrị. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, bịara m aka ma tụsara m ozi a. Ka ọ mesịanụ. Ndewonu.